ka ọ dịgodere aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na aka chịburu steeti a bụ Dr. Chinwoke Mbadinuju lagoro mmụọ bụ onye chọrọ ya bụ ntọala maka mmepe nke steeti a n'ihi eziokwu dịgasị iche iche ọ chọrọ. Aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a n'ụka pụrụ iche akara n'isi ya bụ nwa amadi na ogige ụlọ ọgbakọ ezumezu nke ogo mba ụwa dị n'Ọka n'aha Dr. Mbadinuju ka eji ike abana kọchapụrụ gị akụkọ a. Govano Soludo toro aka ọrụ aka chịburu steeti a bụ Mbadinuju etu o si wee wube ngalaba nchekwa dịka ọ na-ekwu etu nwoke a si wee rụọ ọrụ. Ọ na-akpọkukwe ndị ahụ na-ata ya ụta gbasara ya bụ abụba ọrụ a gbara n'oge nke ya ka ha gbaa mbọ chee ezi echiche banyere ya. Onye isi oche na ya bụ mmemme dọkịta ABC Ojiako kenere Govano Soludo maka etu o si wee na-akwanyere nwoke a bụ dọkịta Mbadinuju ugwu. Dọkịta Chinedu Emeka onye rụkwara ọrụ n'oge nke dọkịta Mbadinuju dịka osote aka na-achị steeti kọwakwara na ọ bụ onye ya na ya rụkọrọ ọrụ nke ọma. Ka ọ na-agwa ABS okwu, aka chịburu steeti a bụ Chris Ngige kọwakwara etu dọkịta Mbadinuju si wee bụrụ onye na-emepụta ihe ma na-ekwughị oke okwu. Onye spika steeti a Right Honorable Somtochukwu Udeze nakwa ambasadọ Bianca Ojukwu kwukwara na Mbadinuju enwetachaghị otito nke kwesịrị ya n'oge nke ya ma kpee ekpere ka Chukwu gbaa ezinụlọ ya ume. Mmemme ahụ bịara na nnukwu ọnọdụ mgbe Cheta Mbadinuju wepụtagasịrị akwụkwọ ya bụ nwoke lara mmụọ dere. Ndị bịagasịrị mmemme ahụ bụ aka chịburu steeti a Demveji Etiaba, osote aka na-achị steeti a Dọkịta Onyekachukwu Ibezim, Sinetọ Uche Ekwuofe, aka chịburu steeti a Willie Obianọ bụ onye Principal Secretary ya Maazị Willie Nwokoye nọchitere anya ya, ndị ESCO steeti a, ndị Transition Committee Chairman, ndị eze ọdịnala nakwa ndị President General nke onye isi ha bụ Barrister Titus Akpụdo du wee bịa nakwa ndị ọzọ.